Ụmụnne m ekene m unu ebe unu na-afụ unu fụ ka ọ dị fụ na ọ malụ mma masị mma ike. Ihe na-akpụ ya bụ nya the most beautiful mall anyị nwee n'ala Igbo. Ife a bụ mall ndị Ebonyi steeti dị na Sperindo na Abakaliki town ka ọ dị. Nya alụ ya lụsie ya ike. Nya abịa m na-asị na eburu Shoprite dị na Anambra ka ebute ebe a bunye anyị mọọlụ atọgbugo m. Nya space bụ A1, onwe space, onwe ihe niile. Nya o nwere ihe niile alụsili ya ike, nke bụ na ịbata ya asị gị nọ n'ala Igbo ka ị nọ, ị ga-asị na asị na onye kwuru ife a na-asị asị, mana ife abaa n'Igbo. Negodo anya ka efu ihe akụlụ ebe a bụrụ nya afọsị ime asị na nya na o gosiri esef na ụmụ Shoprite a na-alụ na ọ bụ na onye lụrụ nke alụ ọ dazi na ọ ga-atọgbukwa onwe ya. Nya onwere ya na-alụrụ nya onweghị ya na-alụnyere ebe a. Just negodo anya were anya gị na-afụ, were anya gị na-agbụrụ onwe Krismas. Nke abụọ na ọnkụla ibi na-ekwuzi na were anya gị steepụ ọkụ dị na ya. Nya ihe awayala ebe eli ka ịma na mọọlụ a nwere mgbasị na-eji ụgwọ ọkụ ịbịata na otu ọgbọ ọchịchị, maka ịma na ọkụ bụ na a na-ele n'afịa ọ terọzi aka akwụkwọ ụgwọ kwụọ ndị nepa ụgwọ etikwazi ọkụ ịpụtazia n'otu a na-agazi ebe ọbụla ị na-aga ọkụ adị. Nsị mba o abịa mfụchasị ihe alụrụ ebe a sị mbakwa na ụmụnna anyị ga-afụlili ya na ọ bụrụ sọ m ya afịa, maka na o doo m anya na ọ bụrụ mmadụ ncha niile bịagoro Ebonyi steeti, ọ bụrụ mmadụ ncha niile gagoro mọọlụ a gaa anya ọfụma fụ ka ọ dịgasị. Nsị mba na mma aga ya ka m gosi unu ka ọ dị, ka unu fụ na n'ezie a ga-ana onye lụrụ ya aka, maka na ọlụka ya oha ọlụka ya. O nwere ihe ị chọrọ ebe ịma nweta, ama n'oge na-adịghị anya na aka ya enwe more people ga-abatakwu ya, maka na ịma na Ebonyi steeti adịrọ ọnụ ka other steeti nwee population otu afọ. Efugi ya inekwa anya ọ bụ na ịbata Ebonyi steeti ị ga-achọpụta na a na-alụ ma flyover ụmụ ihe a o metụtasị a lot of people. So ịmago ebe a kịta kwesịrị ịbụ one of the best so far, nke bụ na population ya abata ya ga-eli nne. Ndị mmadụ jukwara ya o, ị na-efu na shops ha dịgasị ebe a na ndị mmadụ juru ya afịa na-agakwa. Ebe a ịfụ mgbata kịta bụ isi ka nje ekpụ, o nwere ya na-enwe rọ, nke bụ na ọ bụ na ịchọ ọfụ ịbịa na yali anya ịbịa Anambra ebe ọ bụ na ibi bigodo Enugu, bigodo Imo, bili ma Aba, bịagodu Ebonyi steeti bịa were anya gị gbaa nkiri ihe gbasara mọọlụ. Maka na ihe gbasara Abakaliki bụ na Ebonyi steeti in particular bụ na ị na-abata ya ụzọ mara mma, ụzọ tọgba atọgbọ, ụzọ ha mara mma. Ha jisikwa ike na-alụkwafụ ụzọ fana na-alụsi ụzọ fa ike, na-edozigasị ebe mebigasị emebi maka ọdịmma ndị na-abatagasị ya. Ifugi ya mfụchasị ya bifensị mba ka ngosi ụmụnne anyị ka ha were anya fafụ ihe mfụrụ fụ ọmarịcha ihe alụrụ ebe a ka ị na-afụ ya mara amarụ ka m si gwa gị na ebe a bụ the most beautiful n'ala Igbo. Na structure dị ebe a bụ gwem hoha. Ekenekwa m unu.